ezigbo na-ege m ntị ebe ọ bụla ị nọ ma obodo oyibo ma obodo Naijiria ma obodo Afrịka, ana m ekene unu. Ọ bụ m nwa maazị onye Anambra steeti, afọ m bụ Obiajulu Nwaọzọ. Esi m na mpaghara akụkụ Igbo, Anambra steeti. Abụ m onye Umuze dị n'Orumba South Local Government Area. Mgbe m bido gụwa egwu, ihe a na-akpọ ya LOPH, Low Famino, Lord of Pure Hip Hop, nke na-egosipụta n'ọnwa bụ onye isi ndị na-agụ egwu ndị oyibo na-akpọ hip hop. Ihe o miniri. A ga-asị na ka nne m mụọ m ka m bido gụwa egwu n'afọ nne m, maka na be anyị papa m mgbe ọ ka nọ ndụ ọnwụgo na ọkwa ya masta ka ọ bụ na Anglican Church. So a na-ege egwu na be anyị mgbe mpempe. So m ga-asị na amụ m nọrọ n'ime egwu gụrịa ya. So ana m mgbe anyị nọ skuul ana m agụ egwu, kama ama m m ga-abụ musician tata na egwu ka m ga-eji wee na-eri nri. Kama ana m ekene Chineke na anyị megidere ihe egwuregwu a megideziri ya ọ bụrụ biznes. Ma esoro na ha mewe ebe ọ bụ na ọrụ adịghị na Nigeria, maka mụ bụ graduate, agụ m na University of Nigeria Nsukka, agụ m sociology and anthropology. So nse ebe anyị chọka dị onye mara ihe omeme ya mewe nyewe onwe ya n'ebe ọrụ adịghị na Nigeria, asị m ka anyị mewe nke anyị manya ya. Ịma egwu anụ anyị na-agụ ọgwọkwanụ mmadụ niile hụchara ya n'anya, especially ụmụ nwaanyị. Ụfọdụ like mụ ana m achọ nwaanyị achọchikwe ya ike. Ụfọdụ ụmụ nwaanyị anyị na-ahụ, ụfọdụ n'ime ha na-abụ ha nweke ha like ya maka na ị na-agụ egwu. Ịkpọpụtezie ya nso ka ịma ma orukwara ihe nwaanyị eji eme, ihe orukwara ihe ga-eji nwaanyị eme maka ịza ụlọ na isi nri na ịkwanyere onwe ya ugwu asị nwaanyị. Ịfụ na ha abụrụ ihe nchọ. O ike ọ bụ na a na-ahụ na klọb a na-agba egwu awantịla na-agba. So ọ bịazie m nso ọ hụ na ọ bụrụ ihe abụrụ ihe nchọ. So mụ na ụmụ nwaanyị na-enwegide problem maka na ihe na-achọ ka ha mee ha adịghị eme ya. So mgbe ka ha bịa na-ene m anya na anyị na-agụ egwu na anya dị anyị n'elu, mana ha mara na anya dị m anyị, mfụ nwaanyị bụ nwaanyị ga-ama. So ihe ụmụ nwaanyị na-abịakebe m nso na-abụ ndị chi na-adịghị mma. So ọ dadabara m na ha. So ya mere aka m na-achọkwa na-achọsi ike, mana efiri m na one day Chineke ga-akpọpụta onye obi m, onye ọ ga-adakọrọ m na ya ọfụma. Dịka m kwuburu mbụ, mgbe ahụ anyị bido gụwa egwu Agbantilọ, ihe anyị na-agụ ndị nọ mgbe a na-agụ egwu bụ like ndị late Oliver De Coque and Osadebe and Chris Okotie. Ndị so onye ahụ ụdị egwu a na-agụ na Nigeria mgbe ahụ. Ugbu a egwu adarịala, ọ bụ ihe a na-agụ mgbe ahụ nke a na-agụzi ugbu a. So mgbe ahụ anyị na-agụ ya mgbe ahụ ndị mmadụ adịghị enote, ị na-agụ ya na-ahụ gasị ịma ngachọ ihe na-arụ. Kedu nke bụ na-agụ egwu ndị sọpụrụ egwu ndị Amerịka nwunye na-anụgị. So people adịghị egekebe anyị ntị, mana anọkọtazie mgbe nwebe ihe nke ndị oyibo na-akpọ revolution abịazie a na-agụzi ka ihe ụmụazị a na-agụ dị. Kedu ihe ụmụazị a na-agụ agụgide ọ bụrụ ihe. Ọ dị m happy na ịbịa kịta na-echeki egwu anyị na ndị obodo oyibo, amaghịzị m ma nke anyị ọkachasị dị nke ha nwa bụ anyị nwa ha nwa ka anyị na-eṅomi ihe onyonyo nke ndị oyibo na-akpọ musical video anyị na-eme. Ọ kama ivu nke anyị nwere ike ịkọmpiti with ndị ọcha nwa. So like m ga-ekwu na mgbe ahụ anyị na-agụ ya na nkịta ihe dị iche dị.